ụlọ ọrụ eti na-elekọta ụlọ mkpọrọ ala anyị dị iche iche Nigeria Correctional Service ma ọ bụ NCOS adọgo ndị mmadụ aka na ntị ka ha sepụ aka na mkparịta ụka ekwentị n'etiti ha na onye ọbụla eji n'ụlọ mkpọrọ ma ọ bụ nkwukọrịta soshal midia na-anataghị ikike tozuru etozu. Okwuchite okwu ya bụ ụlọ ọrụ NCOS bụ Jane Osuji nyere ya bụ ozi ịdọ aka na ntị oge ọ na-agwa ndị nta akụkọ okwu na Abuja. Osuji kwuru na ụlọ ọrụ NCOS na-agbasi mbọ ike ugbu a iji kwụsị inwe na iji ekwentị n'etiti ndị mmadụ niile eji n'ụlọ mkpọrọ. Ọ sị na ndị mkpọrọ ma ndị ọrụ NCOS ndị na-enye aka na ya bụ ajọ akparamagwa ga-echere ntaramahụhụ tozuru etozu. O kwukwara na a na-ahapụ ndị mkpọrọ ka ha na ndị ezinụlọ ha, ndị enyi ha na ndị ọkaiwu ha nwee mkparịta ụka site n'ụzọ dị iche iche iwu kwadoro. Otu ọ dị, o kwuru na iwu machibidoro nkwukọrịta ekwentị maọbụ soshal midia ọbụla na-agbasoghị usoro iwu n'etiti ndị mkpọrọ na ndị mmadụ ndị ọzọ. Ọkaiwu ahụ kwuru na onye ọbụla enwetere na-ada ya bụ iwu ga-enweta ntaramahụhụ.